Ifom. Go ahead, lady. Ogogi. Imoro nek, obani imoro nek kan sere ge na ogo. Obro mo bere febe asin nem. Imoro nek. Yimji kan negi di kise ba je ba America. Ogo nga ko sine mo mana bro mo mana obro ya kan bia. O yem sanjo. Awu no ge kisi ni be mo ndi. Na esupute. O yem besa, keri je besa. Isikwa mpesa. Besa, te je ri besa. Mgbe ị ga n'ụlọ nna ya ebe na bụrụ sọsọ ị ga-ejitere maka ụgwọ akwụkwọ gbasara ụlọ ikpeazụ anụ anyị ga-ele ọgwụgwọ ka eji baba na-arụ ma ebe di m ụlọ kpata na ịkwụrụ nwoke mmadụ ka o zuo ike ime ihe m na-agwa ịchọkwa m dowe aka na ntị achọghịzi m ịhụ gị n'ibe di m na-arahụ abụgo nga basịrị n'ime ụlọ dị nara ọ bụrụ ọdị gị ọ dị m ị ga-abụ nna gị alụ mana nne chetakwa na ofu onye ahụ ị na-ekwu ụdị gị nkwa mechie ọnụ gị ma agakwu nna m kedu onye ọzọ m ga-agakwu amaghịkwa m nke a bụ nke m nwa ị ga-abụ nna gị ị ga-esi n'ezinụlọ asụsụ pụrụ ga lụọ di ọ bụrụ eche nne gị rịọkwa gị ọ bụrụ eziokwu nya izizi ikpeazụ ifu gị n'ime ụlọ dị m mesịa ihe dị atọ nda agbagbuo ọnụ ọhụrụ Ifeọma kedu ihe ọ kedu nke iru nwunye nna anyị dị ka si agbara katapọtụ kedu ihe mere ife sọsọ na m gara be n'ime ụlọ nna anyị gaa ijidere maka akwụkwọ anụ anyị na-akwado ikpeme ka o jidekwara m ụgwọ ọ bụchara sọsọ chere naanị na ị gara ichetara nna anyị maka ụgwọ akwụkwọ ga-akwụrụ anyị ọ sị na nna ya dị anọ mana ya kedu ihe mmadụ mere nwaanyị a agakwara nwaanyị agbara ewezụga na nna anyị nụbatara onye ama he gara eme ihe gụọ akwọ gị mụ amịchakwana gị gụọ akwọ gị ya mụ ntị ka m gwa gị abịara ka m zitere gị nnukwu ozi dị mkpa maka nnukwu ihe gaji ime na ndụ gị n'ọdịnihu. Obi sie gị ike, nwee obi ka nwoke maka ebiri mmiri nke a na-abịa ịtụ na ndụ gị. Ahụkwara m n'ụwa anụwa ekweta na mmadụ pụrụ imeri gị. Sie ike ka nwoke, n'ikpeazụ nwee obi ka nwoke. Obi sie gị ike, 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 obi sie gị ike.
Biko, kedu ihe ị ghọtara na okwu a lọọ? Ọ bụrụ mmadụ ka m na-ajụ. Kedu ihe m ji isi ife ị na-ajụ ka otu a ka isi ajụ ajụ ndị nkụzi gị ife gụọ na kwụ hapụ maka Enwere mgbe ya ajụ gị ajụjụ esi onye ahụ ife ọ jụrụ gị dị na-abụghị ịkọ ihe ọ na-ajụ gị ọnụ. ị ga-akpọ na-ajụ ebe a chọrọ nna ọ bụ ka ị na-apụ? O nwere ebe m chọrọ ịkpara kịta. mba ọ dị apụ ọ na-eme mba ife nna anyị na-eme mbata ụmụnne na-abụ ọnwụnye dị ka ụlọ obodo ka m jepụta. Nna anyị, o nwere ife m chọrọ ịjụ gị. Chọọ ka anyị nọrọ ka anyị kpakọrọ maka ihe m. Ife ama m ebe ị na-aga ọkụ maka ule nne na-akwụkwọ gị rapụ ifere na Mọnde mma afefe dị na ya. nna anyị izego ọ nna m ka ebu nwoke ha bụrụ ife ga-eje nọ na dọba akụkọ ọzọ oge atọ na-ajụ onye ajụjụ ọ ga na-ajụ bịa ga-aba anyị izegiri nne Ana m ekele gị ọbụna otu isi wee nyere anyị aka wee kwa nna anyị na-asị ka onye nwa ngozi ugboro ole ka ihe ekelezi ugboro ole ka ihe ekelezi m kemgbe otu anwa anọ m n'ime kpụra na-ekele m so ekele onye akwụkwa n'eziokwu aka m onye m na nwata akwụkwọ na onye nwa onye emekarịkarị ka nso unu ebezina Chief, Chineke ga-egozi gị o nsogbu adụrụ ekpere mbụ ka Chineke nye amamihe iji na-elekọta ụmụazị ya onye ọbụla bụ onye nwere nsogbu mma egbowuri ya ya kpọọ m n'ekwentị Chief ọmụwa gara akpọ nsogbu adụrụ ihe akpọ m ụmụ ya akpọkwu m lekwa ụmụ na-akpọ m ọ bụ ọkwa iwu na nwaanyị akpọ na bụrụ na ọ bụ nwa n'afọ ya ọ bụ na ọnwụ ya na-efe anya ọfụma ife m na-agwa gị na onwe Igbo akwa nna m ego ụfọdụ ụmụ nne anyị mgbe nne ya na-afụ anya ọbụna n'ife na-ekwu wetuo n'obi ma anya bụ iwu nkwa ngwa yi gbasara mbụ akwụkwọ ya ma emezụkwa ndị ụlọ nwanne ụlọ nna anyị bụ ezigbo mmadụ nke ka nke nwụna nna anyị pụwara o nwere ihe kwesịrị anyị nye o nwere ihe kwesịrị wee nye machi ọma ihe ọ bụ ihe kwesịrị ekwesị
ka ọ bụ na ọ mara na ọmụ abụọ nwa izizi n'ezi a ndị ike agwụkwa na abụọ ya bebe ga-ebido ebido Chineke nye ndị mmadụ aka nye ndị mmadụ aka Ifechukwu. Quer dizer, do tá no dono. Ana m ebe a na-eche ka nna anyị si wee were ihe dị anyị n'aka ihe kwesịrị anyị wee nye mama Chioma. Ihe a na-abụzi m ike, ọ na-agbakasị m isi. Ama m ihe m ga-eme, ihe a na-agbakasị m isi ifi. Amakwa m na ihe a ga-eme. Ana m n'otu a ka ọ gara. Ifi otu a ama m ihe ga-eme ifi kedu ka ị ga ebe mana ihe a ga-eme kedu ka ifi adị na-agwa m ife a Ị makwara nwaanyị a na-achọzi ịchụpụzi m n'ụlọ. Mụ na-achọ ịchụga m na nke nwanne m narị. Nwaanyị a na-adịghị ekwe mmadụ aṅụ mmiri tọgburu. Chere kedu mgbe ike a na-eme anọzikwa m n'ụlọ kedu ihe mmezi o jiri uwe ịchụpụrụ n'ụlọ ị na-akọ na ọ bụrụ maka ụgwọ akwụkwọ a ị na-ayọ maka ya Nke mekwuru o ji ejiri ọnụ ya wepụ ego. Okwu ga-ebu na ụgwọ akwụkwọ. oke maka ụgwọ akwụkwọ a Ụgwọ akwụkwọ. ihe na-eme nke a ga-eme na ọ bụrụ kama nke a ga-eme ọ bụrụ na mma dị ndụ nke eme ọ ka mma na nna ya akwụ na ka ọ ga-esi chụkwa ya n'ụlọ nna anyị Ifechukwu okwenye aka ime. Ya nwunye merụ ihe na-eme n'ezinụlọ. Ị ga-afụ na onwe ihe ha bụ. Nkwado ihe ọzọ na-abụrụ omume na-emesi Ifechukwu na nwanne nwaanyị bifere. Nna ịbịa nnọọ n'imezi aka ya sị na ha bụ ohu na be nna nke nnọdụ atọ mmiri. Nnọdụ mmachaa. Chineke. Reverend Sister Chioma ekwusigo. Reverend Skirt ekwusigo. N'iberibe na-amụrụ ihe. Mama, ịmụtakwa nsogbu nka. Nna, ada nne ga-eruziri Reverend Sister Chioma na-agwa na ya alaikara ihe m na-eme Ifechukwu na nwanne ya n'ezinụlọ be nna. Onye okwu ọkọ n'eziokwu. Iche gị na ihe akwụ n'eziokwu. Maka nna anyị hapụrụ anyị ihe niile. Meshọs. Ọ na ịma bụ ihe m na-enye ya bụ ego nna m dọnyere n'ụlọ akụ ka m kwupụta ego ahụ debere gị. Ịma na-arapụ nke Ifechukwu nwe ihe ọ ga-enye gị ka m kwupụta ego ahụ ka ọ bụrụ nke gị. Onye m na-eme ya. Ife agwakwa na wee ge nne ntị n'ihe niile ọ na-ekwe. Ọkpụkpụ ya nnọọ okwu o ji weta gị isi. Ọgwụkwa gị ya ntị. Mechie ọnụ ọsịsọ. Mechipụta ọnụ Reverend Sister. Reverend Skirt. Ihe ha alụ dị o. Mana tutu mechie anya ma ịhụ anya ya mechiri. Chioma tutu mepee ya isi m n'iru susu pụọ. Si m n'iru susu pụọ ọsịsọ. Onye iberibe na-amara ihe. Ọ ya alụ dị. Ọnwụọ dị. Bupụta ego a nna m dobere n'ụlọ akụ ebunye gị tutu Ifechukwu na nwanne nwaanyị na-akpa tinyere ya pụọ na o ji ebe gị ọnụ ụjọ agba ya eziokwu Chioma na-enye m nsogbu Chioma nwanne gị nwaanyị na-enye m nsogbu
Gozie. Ifo. Gozie. Kedu ka isi afụ Kenifa? Ke ka nne gị ga-esi wee chụpụ nwanne nwaanyị n'ụlọ? Ọ bụrụ na nwanne nwaanyị, nwanne anyị nwaanyị chụpụ ya n'ụlọ naanị na ọ yọrọ ya ego ụgwọ ụlọ anyị. Gozie ihe ọdụmma. Ọ bụrụ na ka m na-agwa okwu. Mee ka m gwa gị. Mụ na ya abụla ọgbọ. Ị mara ihe ọbụla na-esegharị gị na nne m na-eje setụrụ anyị. Enyesụla m nsogbu. Gozie ihe ọkwana okwu nwanne gbasara mụ na gị, ọ bụrụ okwu ndị ilo. Mba, ọ bụla nwanne m na gị, nwanne gị. Chiọma bụ nwanne m. Ifeọma abụla nwanne m. Enyesụla m nsogbu ọzọ. Chineke. Eziokwu na nwanne nwoke nwere ike osisi anọkwa ebe ha na-ekwu o jee n'okwu onye nke ọzọ. Anyị ekwula ọnụ nwaanyị ọzọ, nwaanyị wee mụrụ nwa igiri bando. Ọ dị nka nke ọrụ n'ikpete maazị, ọ dị nke oriri amoosu, o riri ogboma, mana ama m ihe ga-eme ya, ma nwaanyị ọbụla nwere ike ime nwaanyị a ma eme ya ọkụ otime ebe ọlọ nọ ya na-akọ, mana ebe ọlọ nọ ma n'ime ahịa ebe ọlọ I'm not gonna make it good. Hey! No. Kedu? Ebe gị na nwunye gị ga-aga n'ụtụtụ ọrụ. Bịa, okwu ka m gwa gị eziokwu. Mụ na-ekwesị enweghị mmekọ. Gee m ntị. Enweghị m ohere gị n'ụtụtụ mụ na ya bibi tụpụ ọnụ ile anya nwere ebe m na-eje. Ka ihe na-agwa gị enweghị ihe gbasara ya ebe m na-eje o. Wepụ anya n'ebe m na-aga o. Chere ka m jide gị. Elee obodo isi na-aga ife? Obodo i wuru ụlọ ka obodo i were akụrụba ka ebe obodo isi na-aga ife anụ ajọ mmadụ dị ka bịa onye aṅụrịma pụọla anyị n'ụzọ n'ebe anyị na-eje eteka ka anyị wee luo n'oge. Onye aṅụrịma gịnị gbasalụ anyị njebe anyị na gị nwa. cherekwe ọ dịghị ikwu igwu a ikwugo okwu. Onye aṅụrịma nkwuru ichekwara ama ife ọjọọ unu na-eme n'obodo a gị na adịghị ajọ ife niile unu na-eme n'obodo a maratara m ya. Nna anyị ihe a na onye ala ndị ajọ mmadụ ị ga-aṅụgide mmanya nwere isi ọma nkịta ụdị ihe a na-eme ife obi adịrọ m mma ife obi m na-asụ ụsụ. Chioma, aghọtakwa m ihe na-akọwa. Kedu ihe mere gị? Aghọtakwa m ihe na-ekwu ma na obi adịghị mma. Ihe mere nke bụ ka ihe mere ife ị nọ naanị na ifekọsị aka gị na-ekele nne m odulu ifeọma dupụduru ya onye ọzọ anyị nwekwara ụlọ n'ụlọ a ife. Kedu ịchọ ka mee marakwa na ụsọ enwere ọnụ. Ọ bụrụ na m nkwụ ụgwọ dịka
kedu ihe batazi nna ejije were ihe o kwesịrị inye m dịka onye isi ezinụlọ wee nye nne gị? Enwekwana m ọnụ ụsụ enwere ọnụ. Ke nke bụ na enwere ọnụ? Anyị nọ n'ụlọ ma nne ọnụọgụ nwa bụ isi nwa n'ụlọ. Ụgwọ bụ nwa izi anyị nwere n'ụlọ. Ịma nnọọ nkịtị na nna anyị mere ihe mehie ngwa onye na-ekwe anya ka ihe o mehie na nna aga n'ihu. Ife ọdụ na mma ife megharị ya alụ. Ife megharị ya mere bụ onye isi ezinụlọ. Ife megharị ya alụ. Na nna anyị mehiere na ọkwa na-eme ihe o mehie ọ nọ na-aga n'ihu. Ife ọ dịnụ mmanụ. Ọ dịnụ mmanụ. Esoka mgbe nna anyị nọ ndụ, nna anyị sịkwa anyị na ọ bụrụ na anyị nwere ofu obi na-eme ihe na ezinụlọ a ga-abụ ezinụlọ ndị mmadụ ga na-enwe enwome mana afụ m nwome a ka ọ na-abịa afụ m ndị mmadụ ebe a na-enwome ya na anụ na ezinụlọ abụ ihe ọjọọ ife mealịa m alụ ife mealịa ekwusagokwa m abata m. Chioma, n'eziokwu amaghị m na ị gbakọrọ anyị azụ. Echekwa na onwere ndị echekwa na ọsọsọ mụ na nwanne m kwọ n'ụlọ ama m na ekwenyere anyị. Ka m ga-eso gbakọta ụlọ enwere na-abụ ọfụrụ ihe ọjọọ nwere aka tinye ọjọọ na-eme ihe ọjọọ. Ife mealịa ahụ. Chioma, efu maka nke a agaghị m echefunata ya na ndụ. Echefukwana na ọ bụ ahụ n'izizi mee ihe kwesịrị ime. ma ngụnwa ụlọ akwadobere akwụkwọ mgbe mgbe eji detasa ahụ m wee na-akwado ka m pụọ ụlọ aka na-arahụ ụra. Bịa amaghị abịa ebe ị na-aga ị na-aga ebe kwuo okwu ụtụtụ ọma gbuo oge kedu ebe ị na-aga? Ụbọkwa bụ gbuo onwe m ị na-ejikwado akwụkwọ kwụ ya ịkwadozi akwụkwọ mụnwa eje saa ite niile a eje m saa efere je sụọ akwa niile a Chioma na dozie yi tụfụtasị ụlọ niile ọkụ ya ị na-agụ akwụkwọ Chioma nwa m na dozie gaba akwụkwọ idekwado gaba nke gị n'ezi kụgbukwa onwe gị n'akwụkwọ Chineke gbukwa gị ọkụ ọnụ ọhịa kụbakwa gụgbuo onwe gụkwa nke nne gị gụrụ ị na-eji akwado akwụkwọ atara gị dozie gwuru akwụkwọ gaba akwụkwọ Chioma kwado akwụkwọ ije kwado akwụkwọ biko n'ihe m na-agwa gị tutu Chioma na dozie abata akwụkwọ ịsa na efere niile a dị n'ụlọ abụọ saa ite fichaa ụlọ niile a baa na rum dozie achọghị m ịzata ofu mkpụrụ aja sụọ akwa ha niile fichacha rum ha ofuma ficha ebe ha na-eti na ofuma ịnụ ihe m na-agwa gị maka adịkwa ama ị na-agụ akwụkwọ gụgbukwa onwe m tụtụrụ pụrụ nsọ na-agụ akwụkwọ Chineke kpụkwa gị ọgụ bịa na ịba na rum Chioma na rum dozie achọghị m ịzọta ofu mkpụrụ aja ịnụ ihe m na-agụ akwụkwọ ọgbụkwa onwe ka ime na-agụ gịnị ka ime na-agụ sụba anụ na ọsọ takwa ebe asị m na-agụ akwụkwọ ihe na-ewute mpụ na ụlọ amarịte mba ijisi akwụkwọ bata ọnwụchara gị bata ihe onye ji kụpụrụ mmiri saa ahụ baa n'ụlọ egwu Ifeọma ebe ka ị na-aga? Na mbata ka nnabata ichetekwa na ọ na-elekere ise nke ụtụtụ ka m jiri m awa ọrụ a Eresigo ọrụ? Arụcha m ya nna anyị mana mmere ka arụcha oge eme m aga akwụkwọ n'ọrụ. Ngwa bilie ka ihe rụcha ya bilie
je akwụkwọ je wukpo onwe gị ya erochapụ ọnụ Nne, kedu ụdị ụwa dị ihe nka? Kedu ụdị ụwa dị ihe nka anụ anyị nọ n'ime ya? Ị ma na anụrụ m na na-enye nwatakịrị anụ ọ bụrụzie odibo, bụrụzie ihe eji eficha ụlọ, bụrụzie ihe eji eme ihe ọwụna sọrọ ha. Ihe na-emekwere n'ụwa. Ihe na-eme n'ụwa. Nwatakịrị anyị na-ekwu ị ma na nwatakịrị asị na ọ naghị eje akwụkwọ cha Chineke ọ naghị ejediri akwụkwọ ihe mere ka mgbe nna ya nwụchara ma ihe atọ na-eme. Chineke nna ekwekwa n'ihe ọjọọ. Ọnwụ ọ bụ na ị ma na nwere ihe m na-anụ na nwanne mama ya bụ ejima nne ya nwaanyị. Ị ma na ọnụ nke kasị nke bụ gịnị na ọ nọzi na obodo ndị fọrọ ọzọ ndị wara anya. Nke kachasị nke bụ gịnị na ọ na-ebugharịzi tomato. Nwanne nna ya na-ekwu ihe a kwado nke a nne ya nwụrụ anwụ na-ebubu ihe dị iche iche na-ebugara na-enye ya onyinye dị iche iche. Ọkwa ka ị na-ekwuru ihe ọkwanye ka nwanne ya na-agwa gị. Ọ bụ na o kwesịghị ime gị ịkpọrọ nwanne ya nwanne ya ahụ megị nso ya lekọta ya nọ. Ihe mere ewe hapụ ihe niile ọ Chineke Chukwu ka ihe niile ha dị n'aka. Chineke ya ekpecha ikpe ihe niile a mana nwatakịrị anyị hụ ọ ga-emecha wụrụ mmadụ. Ndị agha na-eme ihe a ga-emecha bịakwute ịrịọ ya arịrịọ nne. Chineke ya jiri aka ya were ọnọdụ. Hapụ ihe niile akọwa ya tata chi ga-eji chi ga-abọ. Chineke jiri aka ya Chineke were ọnọdụ. Ndị ihe a ga-eme. Gịnị ka ị na-eme? Mama, ọ ihe nyere n'ụlọ akwụkwọ ka m si ka m dị. Ọ dị ka egwu atụrụ gị n'anya. Esi na ebe a bata na ịkafụ nkadọ. Enwe mkpọ ịkafụ nkadọ tutu mmechi anya ma ịnwụrụ anya ma mmechi mmepe ya ka nọrọ ebe a. Mmepe ya ka nọrọ ebe a. Ka ọ sị na nzuzu pụọ enwe mkpọ dị ka egwu ara atụrụ. Nna o yiri nna ya odogwu abị ihe na-eme owepụta ka ya nweta osisi ka nọ n'aka m nne gị na-agba ọgwụ egwu Ifechukwu, olee kwa ka ị gaje iji kwechara ụna ọ pụta na ị nwere ule ka ọ gị na gịnị mere? Aghọtara m. Ị na-ajụzi ajụjụ, ị na-akwa na ife na-edeziwa ajụjụ. Naanị sọ m ka ị na-ajụjụ ajụjụ a. Ngwa nke mbụ bụ na m na-eje ahịa. Nke ịbụọ, ejọrọ m akwụkwọ. Nke ịtọ, enwere m ụgwọ akwụkwọ. Obi ezuola gị ike. So enwezi ihe ọzọ ịchọ ka nsa gị emecha eke iti na-ekwentị asa gị ya. Kwa nke bụ na nwere ego ji eme nri. Nke a pụtakwa anụ gị. Nne, ọ nọ bụrụ eziokwu.
anụtara m ihe bụ gbam na ọ bụrụ eziokwu ka ihe na-eme eziokwu na ịbụrụ ọrụ Ifechukwu atụrụ mụrụ ebile bụ aka nwa ya ọ bụla m akwụrụ ugo Ifechukwu ka esi ọ bụ ife ekpensu biko gwa m ndị ga-abịa ịkwụrụ m ka mara gwa m ndị ga-abịa ịkwụrụ m nne ihe a bụ obi ọjọọ tụlee ya na ihe a bụ ezi ebe a mechie ọsịsọ mechie ọnụ tutu nwere aka m na-abụọ wee dọpụta gị ire gị n'ọnụ na-ata na abụghị n'obi na-ata na abụkpọsị m anya ofeke dị ka gị na-amara mgbe ekere nkụkwa mekwa ụmụazị m na-abụkọlọrọ ihe bụ ebe a na-ekwu ngwasị mmiri pụọ egwu nwa nke akwụkwọ dịka atụrụ mụrụ ebile gbakwa na aka nwa ahụ atụrụ mụrụ ebile gbakwa na aka nwa ahụ nne nke a bụ ajọ obi nne nke a bụ ajọ obi na ụmụaka m na-ata abụ n'obi ọchị ịta akwụkwọ m anya Chineke kwụkwa aka ọkụ ebee ka ị gaghị ka ị n'ebe ahụ gakwa ọfụma mụta ife ọfụma Ifeọma ka ihe mere na ịzara ebe a ga nna anyị batana eme ihe na-eme gị n'isi nna anyị mba bịa zaicha ihe ọsịsọ eme ihe mere gị n'isi nna anyị anụ na mmadụ ga-anwụdiri mmadụ nwoke a ebe a ka emere za ihe fere kwa ụbọchị nga anwụdị nwobe nna m nwụkwụ be nwanne nne m na-efe enyekwere Ifeọma n'aka na Ifeọma n'aka ekpe ga-abịa ihe Ifeọma elu ya ka m na-achara Ifeọma atụrụ m ya ama m ebe o ji ịmatụ ebe Ifeọma ji nke a pụtakwa gị nna ajụ gị ajụ na-ajụkwa m ajụ n'elu ajụjụ abụ m onye nche Ifeọma ekwukwa m otu ahụ na-ajụ m ahụ Ifechukwu bịakwute m nwanne m ụnyaahụ onye na-ayọ m ka m soro wee jee yọọ nne anyị ka ọ ghara ezipụ na Ifeọma na nke nwanne m niile dịkwana ihe mekwa ụmụ gị apịakasịrị m ya alụ pịasuru m ya ịmakasịrị ya alụ ịpịasuru ya na-ekwe ka ọ dị gị n'ọnụ nwanne gị bịakwute gị nnọọ onye ọ gị ihe mkpakasịala ya alụ pịasuo ya gịnị ohi iji wedo dịka oge ọjọọ agọzie Chioma si ebe a pụọ si ebe a pụọ m ga-apụbụ mana anya ka ngwa gị ifuru ofu ụbọchị ya afụ ihe mere obi n'ụlọ ihe nwanne m i wee nata nnọọ eri mkpụrụ ụbọchị ịtọ esoro ka ị bịa hụzi ọrị gị na-eri nnọọ ọsọ nne m ka efe m ga-eme mmemenu ka onye jere ọmụgwọ ara ọhụrụ m sọ mmanụ biko iwe ha dị n'ọkụ ana m akpagasị ụmụ ife dịgasị aka dị n'ụlọ ngapụbetụ biko nsogbu adụrụ ama m na ụmụ ihe ọmụgwọ mana ọ ga-abụ ma nwa obodo ọja isi okporoko akpara ama na nke m dị ya ọkụ ya ekwere maka ndị jere fụ ọkwa n'eziokwu anụ m na ichie omekọdị mmasị na ọ ga-enye ụmụaka mere ọfụma n'ụlọ akwụkwọ agụmakwụkwọ n'efu gwa m okwu ụmụ m ka pe mpe ụmụ m erube n'ogugo a chọrọ nne na-enye
ụmụ kana dozie ụmụ kana na SS2 hai ọ bụ na ọ bụgotala kịta onwe iru ọma dị etu a maka Ifechi na ihe na-eme gị bụ na ị na-achọ ya nwụrụ anwụ n'etiti ndị dị ndụ ndị nwụrụ anwụ ka ị na-achọ n'etiti ndị dị ndụ a na-ekwu okwu dị mkpesi m Ifechukwu ma onyenwa na onyenwa ịbịakwa ama m ume ekwu ya asị ka mma ifi ya eme mana dozie nwere nwekwa ike n'ọnwụ ka wofi ya kịta ka ikwuru okwu kịta ka ịgbọrọ ihe ewu na-eri ịgbọrọ ihe ewu na-eri ị na-agwa m isi Ifechukwu ka isi ife ọma kịta ka ịgbọrọ ihe ewu na-eri na nwa m nwekwara ike ịnọ na SS2 ọma lelee ya gwa m kịta ka onye obi na-atọ m lekpọ nwa emechara mee ọfụma n'akwụkwọ ị na-ekwu nke gị n'ọnụ ngwa gị ka obi dị m nke iwe ebie obi m udere ede ka ji egwuregwu na dozie nwa m mechara wee bụrụ onye na-agụ mahadum n'efu Ifechukwu kwana Ifechukwu ihe na-eme ebe ịlụkọta mgbe emekpa abata ka ebe Ifechukwu si bata n'okwu anyị na-ekwu ọ dịghị ka onye ekwu omume n'ụwa ka onye esigo onye esi ebe ejego mana keke si mara n'ọgụ Emeka mụngwa na ọfụma Emeka Obiọma ifugo Obiọma ịgwazie onye Obiọma ịgwazie onye ịgwa m echekwa nne ma Obiọma Emeka nwa gị gwa gị ịgwara m ka ị na-akọrọ m akụkọ niile ịgwazi m nke a si m ichekwa na mma Obiọma bịa naba Obiọma biko achọrọ m ikwu bịa bunye naba ebe ọ bụ na niile ị na-agbazi n'izu azụ ịchọrọ Chidozie. Mama. Chidozie. Mama. Chidozie. Mama. Bole ka mboge. Onde ma agụ. Eda agụ. Chidozie kwesịrị ịdị na-agụ ugboro ole n'mkpụrụ ka. Chidozie ka ihe bụ na m na-ata na-abụghị n'obi na-ata na-abụkwasị m ahụ. Ị makwa na ihe niile a m na-eme Ifechukwu na nwanne ya nwaanyị bụ maka ọdịmma nke gị nwa na nwanne gị nwaanyị. Ngịwa ọgụwa ịjụkwara m ajụjụ iberibe na ọgụwa ọgị Chidozie ihe mere na ịgwara m na Ifechukwu duru wee n'ule wee tụrụ ugo tọnda gbabie gị ọnụ asị m tọnda gbabie gị ọnụ ha kpọchie gị ntị ichere m ụma esiri m aka n'ime wee mara ka ihe bụla m na-eme ka nzọtọsịara ụnụ nzọkọrọsịara ụnụ ihe nzobe tutu ewee ka ihe nna ụnụ ka ọ dị mma na ezinụlọ niile azụ n'ọba aka ya kwọ m mara ha ịdị ogologo amụrụ m nke ọdị nke ka ọ dị ogologo gịnị ka m mere ụmụazị nke a ihe akụkọ ihe m na-akọ si mmiri pụọ si mmiri ụzụzụ pụọ ke ụdị ụmụazị a na-ahụ ya nke eziokwu na Ifechukwu dị elu ule wee tụrụ ugo ebe m nọ ebe a gịnị ka na nwa nke a soghị kọtụ ihe ọma Ifechukwu ka ihe ị bịara eme dede nwunye nna m chụpụrụ m n'ụlọ ha sị na m zuru ori ị na-ezu n'ori ndị enwekwa onye na-ezu ị na-ezu ori ndị eziokwu ị na-ezu ori ndị onwere ori
Oh, yes, Oni moro na nkata na atụmatụ anyị ọbara anyị nchekwa ọbanye ọba m ga-abụ onye kacha eme ihe ejije n'ahụ ma m pụta ka ihe chere maka mba ya chere m ihe i chere o ihe anyị chere ka m chere ọbara n'aka ọnwa ị na-abalị ya ka m na-ekwu mana ọ n'ime ka ihe na-akọwazi mmachi ka ihe ị na-akọwazi kịta mana ọ bụrụ na ebe ichiri echigbu onye biri n'ala mmachi ibunyekwa m uche nke a kekwa ihe jichukwu ka maọbụ eme mma kemgbe esi mara gị ka abụ gị ikwu okwu ọbanye you really made a point here. Onye o nna m ọ sị na afọ ya bụ Ifechukwu ọfọ onye mmadụ si abata Hey! Ifechukwu ọfọ. Kedu? Abalị kwa. Nke a ga-eji ntụmadị. Nke a dịkwa. Nke ọ na-akara ekwentị. Karị, ọ bụghị ma ọ onye a bụ Nwachukwu nna ezigbo onye nwoke a enwe ahụ ọ dị m eziokwu nwa Lidi nnọọ nwa m nnọọ ọla maka nne ọrịa ya ọgwụsị ahụ ihe nri ọkasị na akụ ọnọdụ ya dụsịrị mma because ụlọ ọ sapụrụ mmiri n'ụlọ bụ ụlọ Nossa, quase. Ngwa. Ife aki ụlọ m. Ọnụ ụzọ m. Imepe ya.
na anya afọ kabọọdụ na akụkụ akwa m n'ebe na-edi ya afọ 100 na n'ime 100,000 ka ya afọ n'ime were 50,000 go akwa ọla ome kpọjọba na-enwe n'afịa anyị ma ọ bụ na ị mara ọ ya eduga ya nna anyị gbalịala nwa ga-agọzi gị anyị chọrọ ka anyị jee mbụ meeting ndị ichie onye nne ke ihe mere ugbu a ke ife mmezi ị na-esi ala anya gwa nwa ya baa n'ụlọ ọ ga-abụ 50,000 ka o si nọtara chinachiro na ọkụ ise na ijiri ego ka m si ise na ego adọrọ ọla ego adọrọ ọ bụrụ nke ife nkerịka gịnị n'onwe ihe ọbara onwe ihe ọ na-eme iburu nne ka iburu nne o kwesịrị ka enyere ya aka ọ gbasara m ejidokwa ebe nwa na-arụ mgbọ na-anọ n'aba ọ gbasara ọ larụ n'afịa ebe ọ na-arụ ọ gbasara n'okporo ụzọ larụ ma n'ime ọfịa jefụrụ nkịrịka na nkịrịka o ji wee jee ebe a ọngị igburu nne na nne ibu nne na nne ọngị igbu mme ọngị igbu mpe ị ga-eji bie n'ụlọ nwa bata n'ụlọ mwere ya dịka nwa m ibezie kịta welizie nwa debezie na nkọ gị na-emere ihe ọbụla ịchọ o kwesịrị ka enyere ya aka onye ha nwe ezi ndị nwenye m afụbeghị kemgbe nwa a na-akpọ Ifechukwu batara n'ụlọ ihe niile gbanwee di wee were ịhụnanya onwe ebe mụ na ụmụ m bụrụ binye nwa taa a ga-eme ihe ama mmemme nwa ihe ka m bịa ka m echeta ihe mmemme nwa ka m kwado mmemme nwa ihe Obiọma ị na-abịa na nke ọ dịkwa na mma ọ dị na mma asị m onye bịa na-agba ọkwa na Chuka ị bịakwa mana ihe na-adị ebe bụ isi m okwu elu ka ekwentị bụ na onye bịa na-agba ọkụ ara achị oke achọrọ m iji ahịa ka ndị gotara ụmụ m ihe ma na-agbakwa ọkụ nke ihe ị na-akọwa nwanne m asị ka m bịa kọrọ Ifechukwu na enyi di gị bi n'Enugwu obodo mepere emepe asị ka m bịa kọta ụlọ maka na ama m nke anyị Ifechukwu n'Enugwu obodo mepere emepe gbam nke ahụ ịma Ifechukwu nke anyị ya nwa ọnwụ eyo dịzi mma ije Enugwu mụnwa mmachi ọ nọrọ ama esi nke a ga-eme ma naanị ma nwụrụ anwụ mana mma anwụnị nwa amanwụ mana n'anya ke ama mme nye anya nwabụzi onye dị mma ị na Enugwu mụnwa a nọrọ ama esi nọrọ ama esi n'ime obodo nye nwa nọrọ Enugwu mmemme ihe eme onye kpọ omume Obiọma na-agbazie Ifeoma. Gịnị na-ebezi gị? Ifeoma. Ọ maka nne na nna gị nwụrụ anwụ? Ọkwa mana nne na gị nọ n'ofu ugbo, nne m anwụfu ugbo. O gị mbe ya gwanụ
Chukwu ekele gị ofu ajụ. Mama nna gị na-emeso m n'ezinụlọ ọmakazi ka ị na-eche mgbe e kwuru iwe mara na ihe na-emenụ. Ọkwanụ ma gị nwa ọ na-eme isoro ị na-eme anyị ibe m. Achemọgwa gara adọchi ata ya azụ ebe ị na-afụnyere ya ọkụ. Ịkwa ngekwe gị na bido taa gaba oge emezi ọzọ. Mụ echekwana maka ife ka itebele ahụ. Mba. Kekisi ekwu bụ okwu. Ife ọhụgo. Anụrụ m na ọ nọ na nke bere ebere. Kekisi maazị. Asịrị a na-akụ na vileji. Chimo. Ebezi na ife ego. Ekwe ya na-atụ ejima m jonjoloko. Naza. Ebezi na wabịa ka anyị na-akpụ n'ime. Ewo ọ bụ otu ụwa si dị. Chimo ọ bụ otu ụwa si adị o. Nwa gị enweghị onye ga-ekwuru ya ọnụ ya. Chukwu biko gbatọsị enyemaka. But to was it Chimo, but to was it one day when you gave Guru your lawyer Chukubiko, but I'll say Yemaka. Oh, I'm Abudi Muno. Emerim kini yeje bumara Chukwu biligwe ya ka mo bịacha bịazie Karambo mana bo ebe a nna ya Nice guys, though. Na ehi ọma o. Ehi ọma. Unu na-agba ka ị na-agba igwe. Ka ihe na-ajụ ịmazụ ya Ama na ọ na-agba ya. Ọ na-agba ya. Kpachakwa ya ebe a. Na-agba ya bọọlụ n'ọnụ otu. Ama na ịgba ya bụ. Gosi. O nwere ebe nchọpụ so nzukọ ndị iche. Ọdịkwa na mma. Nsebadụ. Iwe ga-adụ n'ọkụ. Na gwaje ile akwa. Gosi. Akwa nsị gote zukwe. Egotere nya. Nye yiro ofu nyere. na je ka ya stop. Ana m eche n'ụgbọ ana m. Chetakwa ife ngwa agụụ. Nta n'ụgbọ ana ka ịfụba. Nwanne anyị ka ọ dị. Dịka nsi wee na-agwa unu njem anyị enwe m izu ụka abụọ maọbụ karịa. Achọrọ m ka unu bụrụ onye nnekwata ibie unu akọkwana onwe unu okwu. Nwunye mama ekọta ụmụazị elekọta ezinụlọ anya akwụ na n'ife na-ekwu nna anyị biko ị na-abata igotekwa m ihe mara mma mama ife ịchọ na-eme ekwe nna anyị anya gị ya emekwa ya o mana nsogbu adịrọ anyị anụghị ihe kwuru nsogbu adịrọ ngwanye ga-aga nke ọma nnukwu ideta ose nwere anya ọma ije ọma o Ifechukwu nna gbaa mbọ ka ị bụrụ ezigbo nwa mgbe mma bụ nna aga m ebi ọfụma. Achọrọ m ịnụ akụkọ ife na-ekwu nna akpakwa m ife gị n'onwe gị. Ifechukwu kwa n'ezigbo nwa mgbe ọ bụla na-asị ya bụ ezigbo nwa ọ bụkwa n'ezigbo nwa sista onye mgbe na-emebi ihe ọjọọ ọ nwere ịma na onye a bụ nwa ezigbo ọkwụ aka m Sule ilotọrọ n'isi ya ji egotere gị ihe na mgbago eziokwu maga m
Che binaghe? Io sei so. Come beba che quello? Ne fumo, ne fa di uno. Uno non mi deve contare. Quello Ma che quelli rossi? Mama che ti sta piano, in altro piano non hai bada che io abbia. Ma non è che bada. Io abbia. Guarda, in altro piano non. Oh, bada. Vuole buoneggio. E se che lo dico, ma Akụrụ n'ikuku na-abata ebe a ma aka. Ọ dị ụtọ. Ụwa ka mara mma. Obodo Ọkwanye oyibo. Chuma na ntagide ahụ nwanne m nwoke a wee chọọ ka ochie m ọnụ na gịnị ikpe nwere otu ụwa dị. Ọkwa mụ a wee dozi na-eri. Anyị na-ejizi n'afele nkọwa. Na-eri na-adọta. Enugwu atọka. Ọtọka. Ka onye na-akụ aka na geeti ahụ. Jee ka ị mara onye na-akụ aka na geeti ahụ. Jee malụ ọmụma bụ nwaanyị ga-eje malụ ka ọgụ nwa bụ nwoke. Ihe ọbụla ịrapụrụ m ya ka m na-eme. Ọ nwere rapụrụ sọsọ gaa ka ị maragodi onye na-akụ ya. Nna ya ma gawa nwoke kwesịrị ije ma ọ bụzie nọ ndị na-ebeli isi. Nna ya achọ ọkụkụ. Nwana ga-eji gbata ọkụkụ. Onye na-akụ akwa. Onye na-akụkwa n'aka. Ọ bụ onye na-akụ aka. Nna anyị. Ke onye na-achọ ebe a? Onye ka ihe na-achọ ebe a? Dị, ya na nna m nwere udo na. Ịgwa m na nna m nwere udo na n'Enugwu ebe a. A sịkwa m ihe kpatara na-abụ ịbịa ga ihe adịghị ọsịsọ ịna. Ihe m chọrọ ịgwa ugbu a bụ na onye ọkaikpe nna m enyego m akwụkwọ gbasara ụna n'aka. Nke a bụ nsogbu bịa ịma na nwanne m na unu dị obere nsị ka m bịa nọrọ ebe a na-elepụtakwa na akụ nna ụnụ anya na-ele ka ndị mmadụ ghara imebisi ya ma ọ nakọrọ na ebe a ọ ọbara nke ewu nsogbu adịghị. Ọ bụrụ ofu ọbara ihe kpatara nji wee bịa ebe a ọ na-agbagwoju m anya ka isi wee mara na nna anyị ruru udo na ọhụụ otu a n'Enugwu ebe a mana onwe ka isi wee na-akọ ya wee kọta ihe gbasara ya ma ebe ọ nọ. Ihe mere kwanụ nwanne m nwoke ife ọ nna gị na nne gị kwesịrị ime gị ka emume maka ihe dị otu a mana nsogbu aka dịrọ dịka nsi wee gwa na ọkụ ahụ ka ị hụrụ na-akwado ka nje ga-abịa nsogbu adịghị enweghị ihe mebiri na enweghị jọrọ njọ nọ n'isi ndị afọ efu. Ya mere m ji esizie abịago m ịnọ ha gị mezigbo awụ ịkpọzi ụmụnne gwa ha na na-agbagote erube nke egwu ụmụnne gị nke ị na-akpọrọ ụmụnne gị ebe a na-eso okwu a na-azụ ya azụ onye nwe ihe ọ gbanwere igbo ji ekpọ ụmụnne gị otu isi ebe ịnọtụkwa m obere ịnọtụta ya naba ife ọ sị na iri adịgo na anyị gara iri jari ka gbuo hapụgodo nke akụrụba nna gị maka na ga-agbakọ gị eziokwu ma mmadụ ajụghị nwatakịrị ajụghị ihe gburu ndị ya egbuo ya abụ ka ebe nnọọ nwayọ ka anyị je ka anyị rie nri ya. mgbe ụtụtụ ka m na-eje ozi mfichalụsi n'elu efichatụ m n'ala asụọ m akwa asa m afele nna ya ike agwụgo m agwana gị gị kpọta ndị ga na-enyere m aka
nna anyị ka agbụgbọ. Amara m a ga-eme nke ahụ ihe wokwu bịa n'ihi na ndị Igbo si na ihe ọkụkọ bụ mmiri na-achụ dị ya mba. Ebe nwatakịrị na-ebe akwa na-atụ aka ma nne ya nọgị ya nna ya nọ ebe ahụ ọkwa eme ngwa ngwa emeghara ọdachi ọ maka ihe banyere ifechi ịmana ha ọnwụ ebe a nlekwa anya okwu bido okwu na ọ ga-akpọta ụmụnne ha bịa ebe a nwunye nne ya wụ agbara nwaanyị amụosu kara aka ka anyị ma ihe a ga-eme wee memina ha na anụ ihe nna gwa ha ọ wụrụ ọta ewere ti iri ha na anyị ha rie ha jebe ijọra eziokwu ị ga-ejebe nganga ijenata ya nye m ọnwa pinyo mmụọ ọlazi obodo afụdebelu ewo ọ bụ otu nwa si dị chimo na-enwe aṅụrị ka maka nna ahụ ya enwe ụbọchị chiri ya nyere eburu gbago n'elu richa n'ebe ahụ buru atabanye na-arachacha aka ya ọ na-edi ebe ndị na-akọwara agbata nọ ya bụ nna ka ọ ga-akụzi na ya bụ ọtadazụ na ya a ga-agba ahịa ka ya n'ihi na nwatakịrị ọbụla ahụrụ anya ara gị otu a ọ nwere ike agbachiri ya a ga-eme nka ọ na-awụ ọmụ na ego ahịhịa na owuwe osisi ya daba ebe a na-akpọ deza maka ọ bụla enwere ihe dị iche iche jide isa iche ka ọ ma nke ọmara ọzọ ọya ya na akọrọ onye otu boyoyo boy katoka boyo akana ihe na-akọ awụghị ihe ọzọ akwụnụ ma be m isi ụta onye be aka be m dị ihe na-achọ ka nkọrọ unu ọnwụ na ụbịa m ga-ewere unu ụzọ onye nwere unu ụzọ onye mee nke gbagoro ebe unu elu m ga-ewe ochere unu elu enwere nwa okorobịa nchọ ka ụnụ bịa tụrụ unu na-agụta ya na-agwa gị anyị ọnụ gbagotala elu n'aka nri unu unu ga-afịọ na ọ na-edi na aka nri n'ala ọ na-ala ike idina n'elu akwa unu bịa na kutu enu hala kpoo akwa m na-egbu a na-achọ ọcha mụ ada emekọ ife ndị ala ọkwa na ọ na-achọ ọbụkwa na ada ebe ọ na-achọ ọcha dị ọ bụgoro ngwa ka m bego abụ na m afọ ya mfugoro ike mpịa agụ maka ngwa na-achọ ọcha so kee ka ọ dị ka ọ ọfụma ka ọ dị ọcha okorobịa dị nwaanyị na aka ọ na-edina ihe mere na ebe ahụ m na-ekwu nwere ọrụ ihe nji na-agba n'ebe a kama na ihe na-agụ nụ nụ hala kpoo emeghe m okporo keke ose adị na mela anyị nwa n'otu nwere ihe ji ebe a m ga-eje n'ụlọ ka m jee weta ego wazi ozugbo nwanne na kezi ihe unu mere ife
kezi ọrụrụ ruru ya anyị bịara ya afọ ya anyị bara gasịa di ya afọ ya keke ebe bịasịrị ebe batara anyị batara begharịsa anyị ma ebe gwara ya afọ ya ịbara ebe ahụ fụrụ ya abara m unu soro ọgwa ya were ebe oge bụ unu gbagote ụzọ nke ahụ si agbago n'ụlọ ilu ebe ahụ oge unu bịa na rum nke nọ na ụlọ nke nọ na aka nri unu ga-ahụ ya na ọ na-edina n'ala unu ruo ebe ahụ unu pịagbuo ya unu eru ebe ahụ si n'ụlọ garị ọra ebe unu na-agwa m kezi ebe nọ anụmehi ụra mgbe unu bata anụ ha m kpọọ ma ọkpọkpọkpọ kezi ọnụ ụlọ na-efe a wee ka m gwago ọ bụkwuo na aka esi eme na abịa dị onwere onye afọ abịa dị onwere onye afọ chekwukwo mana ebe a na-anyụ nsụsọ onwere onye afọ ebezi ngwa ka a ga-agbakọ ngwa ka ihe ga-emezi ya kịta ife ahụ eme ya na-abụ na ihe amaka onye isi dị na ya amaka onye isi ịkwesịrị ịmaka ose adị ihe mesịrị na ka nsogbu ya dị ide m ga-etinye zuru na ego n'ime ego mgbara unu n'ụlọ ọrụ unu n'anyasị ya emere m gịnị ihe ji ebu m agha Chukwu bi n'igwe ya ka m dị ọcha bịazie bịa akụkụ ọnụ n'obi nna gị nwanne gị nwanyị ịtụkwana ara ahụ ọ bụrụ ihe aga m ka ihe m na-ekwu na eti mmiri bụ ụbọchị anya n'ịgụ akwụkwọ n'efu ịma na Ifechukwu ga-adị ebe ahụ ya ga-eme Ifechukwu ga-adị n'ebe ka aga-emekwa ebe ndị ndụ onye ka iru gị dịrị etu a na-asị na onye nna ya nọ n'ala eze a na-eji ọkụ mmụọ ebe nka na-eku ume andị ị ga-anụ ya ahụcha gị were nye Ifechukwu ọ bụrụ eziokwu nke ahụ a ga-eme ebe nka na-eku ume maka aga m eji ọbara ikpeazụ m wee mee ihe niile m ga-eme ka ọ ghara inwe isi ke ka onye nna ya nọ n'ala eze nne gị ka dị ndụ ome Ifechukwu ga-egebe ọkụ mmụọ maka nne ya nọ n'ọkụ mmụọ ọma mme aga m akpa nkata m ga-akpa ihe ebubo niile dị n'ụwa kpọrọ ndị uwe ojii aga nwụrụ ya gụrụ ya ka azụ dị n'ofe ịmata esi agụ azụ etu a ka ndị uwe ojii esi gụrụ ya n'ebe ahụ elegharịa ya ma hụ ya akpọzie dozie nwa bịa ka ị were ya ị na-ajụ m ajụ ịmara onye nne gị m ka ọ dị tụkwasịrị obi na nne gị ịmara ihe m na-eme rapụrụ m egwu ka m gbaa m na-arụ ụbọ ọrụ dị samsam gbakọtọ nnọọ oke adịrị ihe onye mmụrụ anyị etu oke abịa kpụrụ ihe m asị na-echela gị anya ewutekwara gị onye ka iru gị dịrị etu a rahụ n'ụra kwobi ekwobe nwa m nne m arịrị egbuo nwa gị nne m obi agbawa m Chukwu bi n'igwe ole ebe ị nọ biko bịa narịrị egbuo nwa gị nne ụlọ ya ejere ebe a na-enye nwanne unu nwoke ịgụ akwụkwọ n'efu unu adị aga ada unu agara ngwa m ka m bịa ka m kwado ka m gaba n'oge ka nne m na-emechagwa ehi ike adịrọ nne nna ihe ọ bụ aka kpara n'Ifechukwu gịnị ka o mee ndị uwe ojii akpara ya aka ha pụta egbe na-abịa ekwuru m ekwu ka bụ asị ekwuru m ekwu na Ifechukwu bụ onye ori mmadụ bụ ihe ga-eme ihe a na-ahụrụ egbe na-abịa ọkwa m gwara unu agwa Ifechukwu bụ onye ori na unu amarọ nne ya ekwetọrọ m mmadụ ihe ga-eme ihe a mmadụ Ifechukwu egbe ka
Akụrụkwu na aka ma dịkwa ya onye nwere ekwe na-abịa bụkwa onye ori unu amara nne ya agwa gị n'ọmụ ike nke na-atụ gị n'abalị ihe sọrọ gị ile ka ọ bịa ka mụ na ya zọrọ kwado gị mara zọrọ agwa gị uche atụma gị ọmụnwa bụ nne gị agụrụ gị ya a sị gị kama mma amaghị emere were ọbara ikpeazụ wee mee ihe dara ahụhụ ọra kwubi ekwubi ka ọ taa afọ dịrị ife nna anọ m na-achọgharị gị ka ebe nọ nne nnọọ ndewo anwa ndị uwe ojii were nyefe mmachi ebe a onye a bụ mmachi nne onye isi azapụta gị na ndị otu gị ka ụnụ bịa kọọ ihe ụnụ mere onye isi si bịapụta m ka ihe mmekwa bụ ka ndị bụ ndị otu m ka ihe mme nne ọnụọgụ n'ụlọ tinyere egbe na akpa Ifechukwu mụnwa bụ nwunye chifu mụnwa bụ mmachi mụnwa nna ị mere ihe dị etu a nna nne gee ntị Ifechukwu ya bịa ebe ahụ aka iru gị dịrị etu ebe nkịta na-akpa nkata m ga-akpa ihe ebubo niile dị n'ụwa kpọrọ ndị uwe ojii ngwa unu enwere ike inye m ohere ka m baa n'ụlọ nwanne gị dị ya mechiere ụzọ awatakwa m ihe a bụ nna nna m ekwe na agara gbachiri ụzọ ọ bụrụ na ịbụ nwoke nwere mkpụrụ mmakọ makafe ife ụka na-adọla inye na gị kapụ ga-ekwupụta ọ bụ agbụrụ nne Igbo gbuo nna go nwaanyị ọjọọ ahụ Chineke gbara ọkụ n'isi ọhịa nupụrụ ajụkwu egbo anyị tinyere mmejọ ọrịa dị iche iche na-arụ ya gbuo nna gị chọọ ibu na oge amụchara ụlọ wee tinye nne ụlọ oge ọjọọ ụlọ enweghị na-eme nke ego